Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọzọ Uruagwụ bidoro ịgọ ọfọ ọjị wee na-eme nke o kwuru, o tie ọfọ n'ala. O wee bido wee sị, ndị be anyị, anyị ga-adị n'o. Onye sị na anyị agaghị adị, ya adịkwala. Onye chọrọ ihe ọma, ihe ọma zowere ya ka mmiri. Onye chọkwara n'ihe ọjọọ, ihe ọjọọ bụrụ atụrụ tawa na nke ya. Chukwu nna bi n'eluigwe, Chi okike, Osebụrụụwa, Chi ukwu anyị na-ekpere na-asọpụrụ, Ọbasi bi n'eluigwe ọgọdọ ya na-akpụ n'ala, biko gbakwute ụmụ ohu gị. Nụrụ ekpere anyị na arịrịọ anyị. Biko buoro anyị ụzọ, kpeere anyị azụ, n'ihi na ọ dịghị ihe anyị ma. Mee ka ihe ọbụla onye ọbụla n'ime anyị na-achọ bụ ihe ọma ruo onye ahụ aka, ka ihe ọjọọ ka ihe ọbụla bụ ihe ọjọọ onye ahụ chọrọ kpuo onye dị otu ahụ ihu n'ala. Chineke nna, anyị na-arịọkwazị gị ka i mee ka ụmụnne anyị si ala ukwu were bịa, chọta ihe ha chọrọ wee bịa. Mgbe ọbụla ha lawara, ka ụkwụ ghara ịkpọ ha n'ụzọ. Mana ana m achọ ana m asị ọ bịara be onye abịagbukwala ya, ọ lawa mkpumkpu apụkwana ya n'azụ. Nna nna anyị ha, biko soronụ anyị taa ọjị n'ihi na anaghị echefu isi aka were agba ụrịọm. Dubenụ anyị n'ihe ọbụla anyị na-eme ka ụkwụ ghara ịkpọ anyị. Ha niile nọ ebe ahụ etie isee oo. Ka Ọzọ Uruagwụ gọchara ọjị ahụ, ọ warichaa ha, were mpempe ọjị ole na ole chịpụrụ ndị mmụọ n'ezi, were aka ọjị ya suru n'ose ọjị dị n'ọkwa ebe ahụ taa. Ọ kpọọ odibo ya, o buru ọjị ahụ kee mmadụ niile nọ n'obi ahụ. Ka ha tachara ọjị, ụmụ nwoke abụọ ndị Dagburu ahụ nọ nọ na nke Ọzọ Uruagwụ kelee Ọzọ Uruagwụ, kelekwuo ndị Alaukwu chọtara ya, were lawa iji nye ha nye ohere ka ndị chọtara eze ha nwee ike ịkpa nkata na ihe dịịrị ha. Maazị Nzeka kọwaara Ọzọ Uruagwụ ihe kpatara ha jiri bịawa Dagburu n'ihi na awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndewo, ka o mesịa.